otu isi nkụkọ akụgbuola otu nwaafọ Igbo n'obodo Indonesia. Geenụ ọkwa nke a n'uju ya. Ndị isi nkụkọ akụgbuola otu onye Naịjirịa bi n'Indonesia aha ya bụ George Onyekachi Ọnụọha lara mmụọ n'ụbọchị ụka bụ abalị 9 n'ọnwa Julaị n'afọ 2023 site n'ihe ọkụkụ ndị otu isi nkụkọ nke a na-akpọ Album Boys dị na Tangerine nke dị na Banta kụrụ ya. Otu onye Naịjirịa nke hụrụ ka esi wee kụgbuo ya bụ nwa okorobịa gwara ndị na-agbasa ozi bụ Sahara Reporters na ọ dịghị onye mara ihe mere ndị otu isi nkụkọ a jiri kụgbuo Ọnụọha. Dịka ya bụ onye fọrọ n'anya siri kwuo, ọ sịrị na ya bụ ihe mere n'ụtụtụ ụka oge ndị ya bụ otu isi nkụkọ nke a na-akpọ Album Boys gbakọrọ wee kụgbuo ya bụ nwa okorobịa. O kwukwara sị na nke abụghị nke mbụ ụdị ihe a na-eme, mana nke ka nke bụ na ndị ụlọ ọrụ na-anọchite anya mba Naịjirịa ya bụ Nigeria Embassy enweghị ihe ọbụla ha na-eme maọbụ ihe ha na-ekwu na ya bụ ihe. Eze Omeogo Okolie bụ onye nchịkọba ndị Naịjirịa n'obodo Indonesia kwuru na ya bụ ihe bụ eziokwu na akụgburu otu onye n'ime ha aha ya bụ George Onyekachi Ọnụọha. O kwukwara sị na ndị kụgburu ya bụ dịka esi wee kwuo bụ ndị Album Boys na Tangerine. N'ọnụ okwu Eze Omeogo, ọ sịrị na ndị kụgburu Ọnụọha kpacha aka n'anya wee mee ya na ọ bụghị ihe ha mere n'amaghị ama. O kwukwara na ndị uwe ojii amalitela ọrụ nnyocha na ya bụ ọnwụ mana ọ dịbeghị onye ọbụla ha jidere ma ruo ugbu a. Ọzọkwa bụ na ndị ụlọ ọrụ na-anọchite anya ndị mba ya bụ Nigeria Embassy na-eche ka ha nata ozi n'aka ndị uwe ojii. Eze Omeogo gara n'iru sị na o nwere olileanya n'oge na-adịghị anya na ndị uwe ojii ga-ejide ndị gburu Maazị Ọnụọha. Ọ gwakwara ndị Naịjirịa bi n'Indonesia ka ha dere du, rube isi n'iwu ma gbadokwa anya ha na onwe ozi ọbụla pụtaranụ na ọ ga-eme ka ha mara. Na mmechi okwu ya, ọ sịrị na adọnyego ya bụ ozu nwa okorobịa na njụ oyi. Igbo ndị ọma, ebe a ka ozi nke a ga-abịa n'isi njedebe. Cheta na ndị jikọtara aka wee na-ewepụtara gozi a bụ Igbo Amaka TV ya na Impact Citizen TV. Nọdụnụ mma ka emesịa nụ.